Gọvanọ Anambra Steeti bụ Chukwuma Soludo emego ka mata na ndị ogbenye bụ ndị Anambra esoghị na ndị na-atụ ụtụ isi. Gọvanọ Soludo mere ka mata nke a n'oge ọ na-ekwu na ọchịchị ya kwudosiri ike ịbelata oke ihe ịcha aka mgbe a na-enwe n'ihi atụghị ụtụ isi nyere ndị Anambra. Onye nta akụkọ anyị bụ Valentine Mbadogha wetara anyị akụkọ a. Gọvanọ Soludo, onye kwupụtara nke a n'obi gọọmenti nke dị n'Ọka, kọwapụtara na ndị na-akwa baro, ndị na-ebugharị ha mbugharị na ndị na-apọmpụ taya n'ogologo iro bụ ndị agaghị na-akwụ ego ọbụla, ma kpọkuo ndị mmadụ ka ha gaa n'ihu ime ka gọọmenti mara ebe ụdị ihe a ka na-eme bido ugbu a. Ọ kọwapụtara na gọọmenti ya bụ nke na-agba mbọ ịkwalite ọnọdụ obibi ndụ ndị mmadụ, ọkachasị ndị ụwa na-atụ n'ọnụ, ma kwe nkwa ịrụ ọrụ ya otu o si kwesị dịka gọvanọ na-achị Anambra Steeti na etu o si metụta iwelite ọnọdụ nchekwa, ịrụ ọrụ dị iche iche nke ga-eme ka Anambra bụrụ ebe obibi ma bụrụ ebe eji ama atụ. Ọ ga n'ihu kwe nkwa iji ego ụtụ isi Anambra niile were rụọ ọrụ otu o si kwesị maka ọdịmma na ọganihu nke Anambra Steeti. Site n'obi gọọmenti nke dị n'Ọka, abụ m Valentine Mbadogha.